taa ịhụ ofu nwanyị Ulovet Chidimma onye nwere first class na mahadum anyị bụ Alvanikoku University of Education. Nwata nwanyị a ọwụ nwa eji eme ọnụ ka anyị niile nọ ebe a na-enwe obi aṅụrị. Anyị na-asị Chineke onye bidoro ọlụ ọma na ndụ ya ka ọ na-eme ya na-aga n'ihu n'aha Jizọs. Amen. Ụdịrị certificate ya a na-esite na masters buruo ya na PhD. Ekpere anyị bụkwa na nwa ga-aga n'ihu nwee masters nwee PhD ya n'ogo mahadum ọzọ. Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị na-arịọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.